Auta. Oku bossy. Hey. Kimberly Jigoko. Eje book one on. Everyone ibe Auta. Eje Jimaka Kodo bus starter. Ukwanyo on oke mmọnwụ Agụjide Ebube. Hey, acha wave tower. Ya, ata nwanyị gbawusiwe nụ. Ata nwanyị gbawusiwe. Ụmụazụ chakwa n'ụzọ. Oke mmọnwụ na-afụta. Oke mmọnwụ oke alụsị. Ede. Chukwu ebuka Udemba. Ọzọ eji nke onye. Ọzọ eji nga abụọ. Ọzọ eji nga abụọ. Uhwe na-akwụ eze gbagagba. Ọzọ eji nga abụọ gbagagba. Ọzọ eji nga abụọ. Elu mmụọ dị iwe ọgwụ okwu anyị ọnụ. Nyakelepụta. Oke mmụọ na mmadụ na-agbara ọsọ. Ọzọ eji nga abụọ. Aba agba aka. Chukwu ebuka kwani. Ada eziokwu nụ. Ibe ndị ikwu na Chukwu ebuka. Echiche mmadụ ma ọ bụrụ ọnụ ma ejije Chukwu. Echiche mmadụ mkpụrụ ejije Chukwu. Ọbịa duru nwanne m nwanne na-alụ ya eme na ose na-abụ onye ọ dabịa n'anya. Ọkwara ya ka gị bụ mmụọ na-agba. Kedu ibe anyị wee bịalụ? Kedu onye mere mmanwụ ji Ọkwa ya ọzọ eji nga abụọ. Ọgwa Chukwu ebuka nwa m Udemba. Nyakuru ekwe mmụọ wee kpọte mmụọ. Sị m mmanwụ ga ntụ n'anya n'ugwu. Newu Chukwu ebuka nwa m Udemba. Ọzọ eje nga bụ. Ukogbu nọ na South ma chụọ ego igwe. Ọnwụ newu Chukwu ebuka nwa Udemba nya ka mmanwụ ji wee bịario. Nwakwa eze ji wee dị ebube. Nwakwa eze. Akwaeze nwa mụ na-ekwu ogwe na akwaeze dịkwa na mpara. Uwe adịgo mma ebe ọ mụtara mmụọ. Maka asị na onye mara okwu anyị ọnụ. Ibe ọma adịgo ya. Chukwu ebuka nwa Udemba na mmanwụ ma gogo. Atịrịkwa mgbe ekpiri ebe nji eje ọrụ eji Igbo. Kwere unu wee senite. Oke ibe me, oke mgbugbe tie. Ibe ji senite. Una Chukwu ebuka nwa Udemba. Nọ na-agbagọ, nọ na-agụchie. Mgbe senite weti ka m were ọbụ ogologo ndụ na ahụ isi ike nwee gọrị ọbọ. Ọgụcha ndụ ka ọgụ udo ka ọgụ ibe ọma. Abịa n'ọnụ oyibo ọ bụrụ na ubetide ma ọkwanne. Oyibo ọbụrụ. Nyewu ubetide nwa ma na-ekwu okwe. Ya bụ Chukwu ebuka nwa Udemba. Nwakwa eze ji dị ebube korikori. Ọzọ eje nga abụọ. Ọzọ ma onwe eje nga abụọ. Ọzọ. Atịrịkwa m aba wee bịa bịa. Wee jụwa ndị ana wee jụwa ndị enu. Wee jụwa Chukwu kere ụwa mgbe kekere okpomọka mbụ ozo. Onye ma onye ya ege na onye ya ege ma malọzịa. Nchilaba wee wụọ n'ana wee jụwa ese ndụ nwa m. Nwakwa eze ji dị ebube njụwa ese ndị a na-egwugwu. Ọzọ eje nga abụọ. Ndụ ọzọ eje nga abụọ. Adịkwa ndị ana na ndị enu. Ọbịa n'ụzọ unu ga nna jụọ. Ndụ nyanwụ nwa ọzọ nwa eje nga abụọ. Ndụ ya dịkwa ka njụọ. Gbara agba ka ịbụ nụnụ. Ọmụ ọjajere echerie. Atịrị m aba nwa na njụwa na akwa eze. Ndụ Chukwu ebelie ndụ nwa m. Ndụ Chukwu ebuka nụ nwa m. Ọzọ eji nga abụọ. Ndụ nyanwụ nwa dịkwa ka njụọ na-ajụọ. Ọ dị ya. Kolombo okwu jere echere. Nchilaba bịa na jụrụ ibe abamụ.
aba ndụ nyanwụ nwa ka nna ajụ esie njụwa na-eke na ndụ chukwu ebugo dịkwa ebube dịgige na ama mmiri na ama anwụ na-akwụ ọrịa na South Africa ebe ọ na-agba mba ego ndụ nyanwụ nwa ọzọ nwee je nga abụọ dịkwa ka njụ agha ajụa etimụ na aka ndụ zere n'enu ya wee nyere chi ya aka na chi ya eburu ya n'anya nnekwute odogwu nwa ọgwụ eze ji dị ebube nwoke m chi gị bụrụ gị n'anya mkpọwa chukwu okike kpọwa na be nna gị kpọwa na ikwu nne gị kpọwa ibe na-emere akwa eze mbibe tata mi na-abụ aghọ mi na-agụ chigo ọzọ nwee je nga abụọ igi igbo ndụ chukwu ebuka tata mi na-abụ aghọ mi na-agụ chigo igi igbo akụ erisi ọzọ nwee je nga abụọ mkpọwa ndị kụrụ gị ụwa na mme mkpọwa ndị chi ebe m nna gị mkpọwa ọgwụ gịnị aya eje ibe mkpọwa ọgwụ ekele ete nyawa akpụ ndị mmiri o mkpọwa ogwu mmụọ ma nnụ mmụọ mkpọwa ibe mela nna nwa ji wee dịrị mkpọwa ibe melu m iji wee jebe satụnụ ndị gbara ya aja n'ụkwụ igwe jebe siba biko ọgwa m Obinna Obinna nwa sapọnụ imụgọvalụ ngọwọ nyewe Obinna mụ na-ekwu okwu Obinna na ọbụrụgụ n'anya karịcha ogwe ego ji wee ti m gọvalụ ngọbọ wee tiri ekpiri aba wee wụọ na ana wee kpọba Obinna ọgwa gị wee Obinna ibe tụrụ gị wee bụrụ sapọnụ ọkwa nne gbokwe ntị iwe si mụ na Chukwu ebuka nwa na-ekwu okwu na Chukwu ebuka wee odogwu mmanụ ma eme nwanne na nweje nga abụọ wu onye nwa na-eme nwanne n'onye ka iji wee ti ka aga ọrụ nnọwọ ọzọ nweje nga abụọ tata mi na-agba ọghọ mi na-agụ chigo ibe ọma ya emelụ gị nwa ịga igwe ndụ n'anụ ndụ imecha ebetite nwa n'ihi emeta ibe ọma na-eke n'oye na ibe ọma ya emelụ gị nwa ngwa ije ego onye akanarịkwana gị mma ma elugo njọjọ bụrụ na ọkpụkwa na-egwugwu ochebelu ka oji eme gị ọdachi ekwekwenye ị na-agwa ogbo m ntị ka ngwa nke ibe ọzọ eje nga abụọ ịma na o nwere ibe m ji wee kwuo na ụnya bụ okwu onye nwe isi wee nọlụ South Africa ka ije gbaa mbọ mba ego nwa m n'iru ka ị ya na-aga nwa ọzọ eje nga abụọ osisi bụrụ gị otu mgbe m ubele maba erukwu ya isi ole nwata ije ma mụrụ aka anya mụọ ngwụlọ o ji adịrị gị mma onye gwara agha ọgụ ochie n'ọgụ igwe ibe ọma onye gwara na agha ọgụ ochie n'ọgụ igwe udo nwata mmalụ chie na ọmalụgwo mmụọ ojuje emere gị ibe mụ na-emere gị ibe ọzọ eje nga abụọ gbokwe ntị ogwe Obinna ti m ga n'ebe gị nwa sapọnụ nwoke ma ọgwụ idide ji awa na ka m ji n'aka Obinna oge adịrị gị mma Chukwu ebuka o nwere ibe na-emenụ ka nke ọrụ ga aka ọrụ agbaka m mbọ wee ego nne ọgaranya na-esi na-achị nwoke m ha chịrịkwa m ekpiri aba wee wụọ na anapụ na ego dị n'ụmụazị wee bụghị n'anya ha gara iji bi ụwa bụkwa ego betide nwa ka nna ekwu okwu igugwo ndị be nna go mkpọwa onye ụwa agụ nwoke m kpọwa ndị mmiri ji wee bi ụwa enugwo mkpọwa mmụọ nọ n'ikwu nne gị mkpọwa mmụọ dị na-akwa eze niile mkpọ mmụọ dịrị Igbo mere Igbo ji wee dịrị mkpọ mmụọ na-azụ ọbịa mere enu eji azụ ọbịa mkpọwa mmụọ na-etu ugosi abịa goturu ugotiri ngilizo mkpọwa mmụọ na-enye akụ mmụọ na-enye ibe nwenwe si na tata m igbo ọlọgọ m igwu ọchị gị ịga igbo ndụ igụpụkwa anya ndị iro na-agụghị nwa igugwu ọchị gị ka ọ bịa bụrụ gị ụzọ nwa oketete anakwa eze ma ọsọ na ije
mmụọ ndị obi dị mma bịakwa nụrụ ini n'egwugwu onye ụwa gị gbara ọsọ bịa tụ na nnukwu ọzọ eji nga abọ gbagagba ndị mmiri ọzọ eje nga abọ bịakwa nụtụ na mmanwụ n'ugwu ọnụ unu gozielu m ọzọ eje nga abọ unu agọzielu m Obinna Nwoketete fere bụ na bana South achụ ego igwe ogbofi sapọnụ mgbe ba ya eje nata anya bụrụ onye bụ nwa ya ma n'ugo chibenyerebe dị gị ndị ise ama aka Obinna onyeisi echelo Chukwu ebuka Ibeọma ya emere unu na-aba ma Chukwu ma ndị a n'ọgbọ ise okwu anyị ọnụ o ji adịrị unu m na-abọ mma n'eke ise n'oye ise na-abọ ise na nkwọ ise na-abịa na n'ụwa ji biri bebe ise mmiri na-ezo Ibeọma ya emerụ gị nwa ise anwụ na-acha na Ibeọma ya emerụ gị ise n'oge uguru Ibeọma ya emerụ gị nwa ise n'oge ọgọchị Ibeọma ya emerụ gị nwa ise ị na-agwa ebo m ntị ka mkpa nke ibe mbọsị bụ na m inele anya n'enu ị na-anya n'enu na ibe iji nele anya n'enu bụ na chi ga-agọzigwa ohu na ngọzi si n'enu ya wụsa ya ise mbọsị njo ma mụ kwa afọ na aga mbụ ya ejewugo m okwu anyị ọnụ oke mmọnwụ agụ jide ebube